ụmụnne m na ụmụnna m elọta ọnọrọ ụnụ nwekwara chọọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụgbo eye ọnụ mana ihe m na-abịakọrọ ọnụ ngala nọ everyday nwere onye nwe enwere onye ọkụzigere ihe enwere ndị ọkụzirila akụziri were nnọọ ntị ogbu m n'ọnụ m egbu m ọka na ntị ọ na-adị mma a na-agwụ ya na-ere ọwụ otu o mere ụmụnne m anọ m otu nwanne nwa akpọ m na fon si m nwaanyị mba nnọọ m ze ya sị m na biko na mma tụkwu ọnụ na ihe ahụ m kwuru na enwere vidio m ya lere ebe eledi mere enyi nwaanyị nwanne ya nwoke taatị mee ya tie ya ụkwụ ọsọ mee ya buru n'obi na mgbatụkwu okwu ahụ aka na ya ma ihe m ji esi m biko na m were ka emere ya laghachi ga agwatụkwuo mba ụwa gwatụkwuo ụmụ nwaanyị ibe ya ka o si adị na ya wee living witness na ya nwawa ada too anọ ndị ka ọzọ o ruo mgbe nwanne ya nwoke chọtara nwaanyị ọ ga-alụ by then ya nwa alụọla di because ya nwa buru ụzọ lụrụ di ya lụrụ di na ngwa ngwa na mpa ya hụrụ ya n'anya too much to an extent enweghị ihe eme nwere anaghị akpa ekosara ihe mege n'otu oshime o ruo mgbe nwanne ya nwoke chọtara nwaanyị ọ ga-alụ asị ya gbarute bịa lee the girl ya wụchasịa nwatakịrị ukwu nwatakịrị bụ n'azụ na ọ wụ timba nkaliba na nwatakịrị setịrị na nwa kwụ n'egwu ya elege ya mama ọwụ anya ụfụ mere ya ya ghọta ihe ya na ya abụọ lụga ya ghọta ahụ nwaanyị mba na ya ga-agwa m nke wee eziokwu n'ihi na onye kwuo eziokwu ụmụnna ya amanụtechi amaghị ọnụ n'okwu ụmụnne m ọsọ anya ụfụ eme ya n'ukwu nwa bụ n'azụ na nwatakịrị na ọ mara mmadụ egwu ya elee ya that day the lady abanye na kichin shiekwe ishicha pasị nna ha nri mpa ya eriekwe nri n'ụta richa ihe ọzọ pụrụ ya n'ọnụ na nwa kele na o shiele ka ada ya nwaanyị na okwu ahụ ewe ya iwe gbaa ya n'obi die ya ọtago ya hodo onwe ka e kachazi afụ ya zaa ewu na nwanne ya nwoke nwụkwana enyi ya nwoke nwụkwana dị ọkpara nne ka ya chọkwara n'ịlụ ya nwawo nwa na-ekwu okwu ya eriwekweni ka ericha si na ụdị nri nwere ike ime nwaanyị zugodo oshi echeta ihe na oshi n'aka asụ ngwa gbaghara hapụrụ ya welalueluwaluelu ọsọ onye ọbụla kpụrụ apụ n'ọchị mana dati na-atụ ya ọchị na ihe o mehudiri ewugịrị anya ọfụ from that day bido pịawa this girl ihe a na-akpọ mgba fisikal mgba na ya na-agwa dị gị na ọ ga-ebi n'ụlọ nna ya na o biehi ya na ọ mara na ya wụha ada mberezi ya ekukuwe ihe na-enweghị nshi bụ this girl ya bido lụshiwa this girl ya na-alụ and ihe niile ya na fight this girl the girl na-arịọkwa ya si ya biko na arịrịọ the girl na-arịọ na-afụ dị ofu na ahụ na-afụ ya zizizi ya gbagide relationship ha ọkwụ gbagide ya na nwanne nwoke na-enwezi off and on to the extent ha bịa sezie ka ha sere n'ọnwa ihe ya file na edifitiele relaxzie n'ụlọ di na enwezi mgbe nwanne nwoke eji laghachi ha back to the girl na nwaanyị mba nọ mza na ihe ya mere this girl awụ ihe ya chọrọ ịbịa kọwacha ebe a na ya kwuo ya ebe a na ndị mmadụ ga-abụ ya ọnụ mana ka hapụ ga ka na ya mechara this girl to an extent ya na nwanne nwoke separate ya for one whole year ya relax ya dị very happy that na yes na ha esele na enwete nwanne nwoke shigakwuru ha the girl the next thing ya nụrụ na ọrụ n'ime aga mee na anaghị ime ihe iche na ọrụ n'ime ya afọ ya mana after everything onye ọbụla si ya hapụga ya hapụga nwatakịrị kwana na-arịọkwa ya even though na ọ mana ya rụga ya emeghị ya ihe na-adị good ọ na-arịọhụ di ya arịọ onwe mgbe ọ chalenjiri ya every minute ọ rịọga ya elegide ihe ka esi ngwa nsogbu na ọ batala ka ya chapere the second page nakwa ọ batala na ọwụ na otu ọnwụ nwere isi na ya ga-eme ekekwe shon ọ ga-ahụ ihe ekpebiri n'ime onwe this girl emechaa lụbata ya na o ji ụmụ abụọ na ọ ya ka na kama jos koro nwu tukuru agba visit ya na ya nwa nọ hia mana ihe ahụ wụ kama n'ụwa jos rotate ya bụjigharịa jie life in a different form ya na-ahụbe before na ya ka ya gaga ahịa one day ya pụta n'ụzọ nwa accident fatal accident kpọrọ ya otu ụkwụ tụtụrụ otu ụkwụ ya kọọ ya pieces kpọọ ya gwogwo the shock and everything denwere ya na coma for 2 good weeks na ya ji ụmụ atọ nwanyị ụmụ nwoke abụọ ya wụ ise ụmụ ise ya mụrụ na mgbe ya bịara bịa nwa accident ahụ na die asị na ebe ụmụ ya ndị ke nwanyị wụ 9 years and 7 years and ọ ha wawo ndị ke nta ka ọzọ 5 si ka ya kpega ya ụmụnne ya ndị ke nwanyị
ka ha na ha nọrọ na otu ya nọ n'ụlọ ọgwụ mgbe na ọwa ego ka awa ejuga ebe a ka ya gawakwa n'ọrụ na-agbari etu ego na ụmụnne ya ndị ke nwaanyị enwe ike kwere akpọ nwa ya ha anya ọbụla nyechara reason ha jiri ha agaghị akpọ gwawazie di ya si ya ya hapụ ga na ekwe ụmụ ya ndị ke nwoke tọrọ ha na ha nọrọ na enwekwa hụ na ụmụnne na enwe ihe ha agaghị anọ nga ndị nebo eme ha ihe ọjọọ something na ha ma aghụghọ onwe ha aghụghọ ha enyecha reason ha jiri ka ekwe hụ anọ with ụmụ ya na nwamba nọ n'ọ this same girl ya chụrụ ya for years. This lady ya mere things ya dịrị ya difficult na ọ ya nwa ji ọsọ were ije mgbe di ya gwagazi nwanne ya nwoke ihe na ụgbọelu na ọ dị lady ji ọsọ were ije bịa kpọrọ ụmụ ya nwaanyị ụmụ ya ndị ke nwaanyị atọ chịrị ha o mefedo ha otu ha atọ ya chịrị ha chenjiere ha skuulu ngwa ti ha n'ezigbo skuulu na-enye ha ezigbo nri zụchara ha nwe kpọrọ ha wardrobe ụmụ ya dịzi ka na ụmụaka gara holiday n'ala bekee ya nọ na kọma 2 weeks a na-ele anya m ya ga-survive kwa the lady akpọrọgodo ụmụ ya akpọrọ already na after 2 weeks ya emepe anya onye nọ n'akụkụ ya wụrụ diọkpara ya n'ihi na ya na diọkpara ya wụ onye aghala ọwụ nne na nwa na diọkpara ya ṅụọ tiwe ndị nọọsụ na mọmị ya emepeela anya onye ọbụla wujute dọkịta benye attention kpachita ya dị fully back o rute n'abalị mgbe ya enwetala onwe ya ma ihe amara ya n'ụkwụ ma pop amara ya n'ụkwụ ihe niile nọ dia pens so mgbe ya bịa enwetacha onwe ya jụwazie nwa ya nwoke ọzi nwa ya nwoke kọgara ihe niile n'ugbu a na ọwa ntị kpọrọra ụmụnne ya ndị ke nwaanyị atọ ahụ dadi ya gbarịga kpọọ antị ha ndị ke ya na ya wee otu nne nwe onye ka ekwere na ọwa ntị ahụ ka ya na ụmụnne ya ndị ke nwaanyị atọ nọ na ha nọ n'ụlọ ya ugbu a na ọ kpọrọla ha aga tige ha na skuul na ha agaghị na-anọ n'ụlọ ụmụ ka ya na-aga skuul na ọ galagata ije ha na skuul na ọ lejighị ha anya na mọmị na ya hụ ha dị ka ụmụaka n'ala bekee ọ sị anya mmiri gewa ya n'anya ya jụọ nwa ya nwoke sọ ọ sị na ụmụnne ya ndị ke nwaanyị ekwe ha akpọ ụmụnne ya ụwa ụmụ ya ndị ke nwaanyị ebe dadi ya gara aga gwa ha sị na ha na-aka ya nọ n'ọwa ụjọ ya n'ihi na ebe ha bi ruru ụmụ okorobịa juru di ya na ya na-eko ụmụ ya ndị ke nwaanyị ka handbag na ọsị dat na dadi ya kpọrọ ụmụnne ke ya ha asị mba ha nyecha eski na ọsị na ọwụ onye ka ya na ụmụnne ya ndị ke nwaanyị na ya sị na ọwa ntị a ya akpọ nwunye nwanne ya nwoke a ya chụọ ya okwu eru ala ya mere mee na ọnwa ike bata ya mere ihe niile ya mere mee ya ọpọchịtị ọbụla eji hụ dadi ya face to face ya na-agwa dị gị na ọ ga-ata ahụhụ ma ọ bataghị ya na ọ ga-anwụchu na enweghị ya na-eme this girl na ọsị na ọwa onye ya na ụmụ ya nọ not just otu nwa 3 of them ya si yes na otu ile ha na skuul ọsị anya mmiri o weta aka 2 days mgbe ha nwetara information nwanne ya nwoke nwetara information na ya etetene ma ya ma nwunye ya na ụmụ ya atọ n'ogbe na ụmụke ya ha wụjuru bịa n'ụlọ ọgwụ the girl agara bịa na-ele ọsị ya chai aunty welcome back to life aunty welcome back to life ọsị ya na-ele this girl anya mmiri na regret chọrọ igbu ya egbu na regret chọrọ igbu ya n'elu bed na onye ya ọnụ ihe ya mere wụ were aka ya that day kemgbe ya na nwa lụwara that day ka ya na-asị ya na ya gbagharị na ihe niile ya mere ya so na ọnwa nwụrụ ọnwụ ka ya nwụrụ na ya nwere ụmụnne ya filiri na-respect ya na ihe niile ya mere ha na ọgụ niile ya lụrụ ha na enweke nabatara na nweke kpọrọ ụmụ ya so na ọ bụrụ na ọnwa nwụ ka ya nwụrụ na ya na-anọ n'ala ụmụ agbụgbụ na regret ya ga-enwezi opportunity isi ya gbagharụ so na ọ bụrụ na ọnwa nwụ ka ya nwụrụ na ọ ya nwa onye gị kpọrọ ụmụ ya ndị ka nwaanyị under 2 weeks etijuo ha na school ya elego ụmụ ya na-ebuzi tumtum reka ụmụaka na-ala bekee na nwaanyị mba nọ nza ya sị na ụta ya na-agwa m ihe na ya gwara that girl na ihe ya na-aga enye ya na ndụ a na that na-emega exist even her kidney na ọ bụrụ naanị na ọ ga-agbaghara na ugbu a na ya enwetacha n'onwe ya ejizi clutches aga n'ụkwụ eshiwele ya ike na ụmụ ya ka na ebe ahụ agaga na school ya na nwanne ya nwoke akwụkwọ ụgwọ school ụmụ ya na ụmụ ya rige na-efi dịka ụmụaka ụmụ big man na m ga-agwa mba ụwa na enweghị onye ma onye ga-ebute ibe ya echi na m gwa ụmụ nwaanyị ndị ga-eme misteki n'ugbo ya mere ọ ndị chọrọ ime ka ha gba ụkwụ n'ọkụ n'ihi na enweghị onye ma onye ga-ebute ibe ya echi na ọ nwunye nwanne m nwoke ọtọmatikali na ọ wụọla nwanne m nwaanyị enweghị onye ma onye ga-ebute ibe ya n'ure
na mma ya tụkwa okwu ahụ ọnụ na ya nwa arụrụ ala pụọ ezelu today kama visit ya redefine ya buerere ejie board ga ebe ahụ spell ọrịa ihe a na-akpọ life n'otu esi ahụtaga this life before na ọ dị iche na ngwa ndị mmadụ ụmụ nwaanyị ibe ha tụbisipụrụ ya na ọ nọkwa na nwoke mgbe ụfọdụ ị ga-ahụ nwunye nwanne nwoke ga-esi like ya na ọtụ ọbatago ugbu ọ ga-eme nwanne nwoke agaghị na-enye ya ego ọ gị bido na fight nwunye nwanne nwoke gị wuru ka nwaanyị na fight nwunye nwanne nwoke na ngwa ọnụ ndị mego otu a na ndị chọrọ ime ndị chege ya echege na ọnụ ọgba ọkwụ n'ọkụ n'ihi na enweghị onye ma echi oji ka asị m ga-eji ọnụ mgbe ụfọdụ Chineke ga-ewere ihe ruru ṅụ gọzie ṅụ ekwensu bịa na-eyuzu a relative, a friend or somebody from nowhere or from somewhere na-eyuzu onye ahụ ịkpachapụ ihe ọma ahụ Chineke ji gọzie gị gbadeshi okwu n'ọkụ mara ihe ị chọrọ mgbe ụfọdụ alụcha edozi ma alụ ha ga-edozi ma ọ bụrụ na alụ gị enwe ihe dịka ndozi dịrị ndị lụrụ alụ ị mara ihe ahụ ị chọrọ bụrụ nwaanyị jisie ike ya wụrụ nwoke jisie ike emechaa ndị na-ekweghị ga-ekweta biko sọpụrụ na nwata nwaanyị ahụ Chineke duwe ya ụdịka obi mgbaghara nwere n'ihi na mgbe ụfọdụ forgiveness na wee gosi onye okpeworo obi that life is defined differently mana enwe onye ma echi ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ